Ndị Igbo ekelekwa m unu. Enwere nwa agbọghọbịa m chọrọ m ji eme ihe onyonyo a. Ama m na ụfọdụ ga-asị ọ ga-agbanwoju ihe ndị ụfọdụ anya ihe m ji eji nwa agbọghọbịa na-eme ihe onyonyo a. Onye m na-ekwu okwu ya bụ Nwosu. Nwosu. Ana m esonye ya mana ana m ahụ ihe onyonyo ya ndị ọ na-eme. Abịara m na-agụ akwụkwọ nsọ wee gụta ebe e kwuru na ndị Ijipt ji ndị ụmụ Izrel aka ọjọọ, nke ndị bekee na-akpọ taskmaster, slave traders. Ha eji na-eyuzu ka slaves. Na-ebido na-enyoba anya n'ime okwu a sị ka ihe ọ pụtara mmadụ iji mmadụ wee mere slave. Ọ bụ na e nwere nwatakịrị gị na ya nọ n'ụlọ dịka nne nwanyị, nwatakịrị anaghị ehi ebe ụmụ gị na-ehi, ụmụ gị ihe n'ụlọ ya nwa ihe n'okpuru step ọ na garaji moto, moskito na-ata ya n'ihi na ọwa ọgwụ mụrụ ya. Ofe gbaa ụka ebunye ya ka o rie. Onye bọsụrụ o buru ihe gaa ahịa, ụmụ gị ga-aga skuul ya wee bunye ya ka ọ gawa rewe. Ụbọchị ọ na-ere ha ahịa egbuo ya ilu pịakasị ya ahụ. Onye na-eme ihe a na-agakwa ụka onye na-eklem na ya onye nke Kraịst. Onye dị otu a ihe bụ a task master. Igbo ndị Britain bịara were anyị slave, ndị colonial master ka gị mma. Now, mana I watch go many women, ọtụtụ ụmụ nwanyị, gị hụ nwanyị, Bible says by their fruit you shall know them, but ihe ga-eji wee mara their house girl, by their dressing you shall know them. Nwa gị ga-edress off, ụmụ gị ga-edress off, nwatakịrị nwaanyị na-ekuru gị nwa ekuru nke a na-asụ dọrọ nke a n'aka sep jino na-abịa, ma nwatakịrị ihe ga-eji wee mara na ọ bụghị gị nwa mụrụ ya bụ otu si wee dress ya. Ya nwa yiri slippers na-akụ paka bụrụ pọtapọta na-efe onwe n'azụ, mana ụmụ gị dị cute, dress ọfụma. Mgbe ụfọdụ o ruo na chọọchị ma ọ bụ enwebe a na-eru iwere ụta pịa ya na ka ego ji wee gba nkịta ụmụaka ji ometọchi onwe ha. The dress will differentiate this one abụrụ nwa gị. Yet you call yourself a Christian. So na sị na how pastor's wife. Mana awụọchigo m this lady bụ Angela. O nwere maid o nwere. Ifu ka ya na-esi eme ihe onyonyo. Pastor onye a maid. Iwu ka nwa ga-esi ewe ya konye ya aka. Be free. Gụwa onye pastor, nwunye pastor, gụwa onye Christ, onye nke church. Ọ dị possible na onye na-akpọ maid o nwere ike ikonye gị aka. Angela Nwosu na-aza digital Ogbanje. O believe na sanity. Ọ sị abụ Ogbanje ka ya wụ. Angela Nwosu ana ma watch ihe na mmadụ eji ya. Angela na respect di ya karịa ndị si ha bụ Christian. O mewe ihe na enwe mgbe a na-achọ ịgba saga. Ọ sị na di ya gwara stop. Angela never did that saga. Far ka Angela lụrụ di ahụ m ya na saga again. Amabeghị m ọ na ọ gbago. But the ghost that na o nwere nsọpụrụ pụrụ iche n'ebe di ya na mana ọkwa digital Ogbanje. Ma ndị si ha wụ nke born again, ndị si ha wụ Christian, dịka ha na-enupụrụ dị isi. So ihe m ji na-eme ihe onye na ka m sị Angela onwe Ogbanje o ezokwo amam ihe Ogbanje pụtara na nghọta nke gị. Mana iwe Christian n'anya nke m, Angela Nwosu, for me you are acting like it because omume a wụ omume ebunye Christian kwesịrị na art. Ma ndị si ha wụ Christian na art is the other way. Asị Chineke mekwara anyị ebere. Angela, ọnụ Angela ka m ji wee mụta ndị oche echiche monetize page ma monetara now monetize. Because ọ bịa gwa about 2022 ka m watch video ya ebe ọ na-ekwu na mmadụ na-ajụ ya ihe ọ na-enweta na Facebook. Ego a na-akwụ ya. Ya wepụrụ obi ya kọwaa ya. Okwu videos o mekwere kọwara ndị mmadụ na lekwa ihe ị ga-eme ka enwe ike nweta monetization. Mana ọ bụrụ onye sikwa na ọ Christian ka e jụrụ ajụjụ ahụ, they will not tell you. Ụfọdụ ga-edere ego, ụfọdụ ga-asị gị kwụọ ụgwọ before akụziere gị. But Angela taught free of charge. So I'm making this video to really thank her for her being, she's just a good person, a nice person. She respects her marriage, her husband.
she keep here because he keep private no because he work the public they matured. I hope they come and watch your video. I hope they are outside. Mono for them this have relationship therapist, relationship master, Bruno Christian, or Tahan on social media. Angela Jidekiji. Oga adịrị gị na mma. Ekpere mbụ na Chineke mee ka ị mara onye ọ bụ. Ama m ga like nke mana ka ọ dịrị gị na mma. Ndewonu. Biko tụsa anya onyonyo mere ka o rie aka. Taa gị na ya. She is a gift to humanity. Angela ndewo. Ma unu ọkwa ndị bụ tax master, ndị na-eri mmadụ mugu, nwa bịa be gị kechie ya. Ụmụ gị gawa skuul ise ndị ya ga-arịwa ahịa. Amamikpe Chineke na-abịa n'isi unu. Ka emesịa nọ.